ndị be anyị ekene m unu n'oge aka mgba nke taa obodo anyị je bụ obodo a na-akpọ Mgbuji n'isi ụzọ lokal gọọmenti n'Enugu steeti anọ ya bụ ka anyị jezie na Mgbuji ka ahụ ka ha si agba ute maka onye a na-akpọ ịgba mgba omenala Igbo. Ndị Igbo ekene m unu. Afa m bụ Emeka Emmanuel, otu onye na ndị mgba. Obodo anyị bịara mgba nke taa bụ Mgbuji dị n'ime Hamufu. Ka mgba nke taa ya esi dị ndị nke ya esi aka nke apụta bụ ndị Mgbuji ndị a na-emefe abịa mgba nke taa. Ndị aka nke ọzọ bụ ndị Hamufu ndị ọzọ. Ya ka mgba ụta ka mgba nke taa ya esi dị. Ekele m unu. Kedu ihe mere ebe a ime? Ọgụwa dị na-eti ike ọpa a na-atụ anya na ihe a na-eme ebe a dị gị mma n'ahụ ele ka na-enene ya a na-atụ anya n'afọ ọzọ na-abịa na ị ga-edekwa ike ọpa ọkụ na ọnwa kedu ihe nwere ike ịgwa ndị Enugu steeti maka mgba anụ a na-agba ebe a enwere ike ịgwa ha bụ na ifuru mgba abụ ihe anyị na-agba kwa arọ and ọtụtụ ụmụ mmadụ na-enyezi aka adị promotu mgbe ọ na-aga n'ihu anyị na-asụkwa ka steeti bata n'ime ka emezie annual event at least ka ndị ọzọ na-abịa ekirikwu anyị na-afụ na be anyị ihu ka onye ọbụla esi anwa nwere tata maka mgba na-agba ọnwa anyị ekene gị na-abịa na-akwado omenala ka na-akwalite omenala Igbo ihe ahụ ịkwalite omenala Igbo ịma omenala adịrọ maka ọna ihe a ka anyị ga-echeta ihe nna nna anyị ahụ anyị na-emekwa ya na anyị kwado na anyị na-eche ụmụ anyị ya ejidekwa otu aka ya nke mere anyị ekene gị Padiji a ya ekenekwa gị kedu ihe ị bịara ebe a ime anyị bịara ka nye aka wee kwalite omenala ndị Hamufu maka anyị fụzi na ọ na-eme ka ọ na-ana
anyị asị mba anyị bụ ndị na-etolite etolite ka anyị tinye aka na ya ndị nna nna anyị ha mere ya dịka onye isi anyị kọwara ebe a ihe anyị bịara ka anyị na-akwalite tụ arọ niile etu a ka anyị si eme ya anyị ekenekwa gị daalụ
Kere onye ebe ka ị bụ? Abụ m onye Umujofu Elu. Na Mgbuji ebe a? Mba, Umujofu Elu. One of this is oh yeah, ka iji egwuregwu n'obodo anyị. Kedu ihe na-agwa ya na-agba mgba? Na-asị anyị nye arịa akwado bọọlụ elu maka na mmadụ taktis o ji wee bịa. Ọ dị mma, dị ekele gị. Ya. So, I ain't got kind of ya di manu bloke ama gba se ni ke o we ke hamla gbara umuhu e ga mede amede orokoro ikebu o me ke mle gele
ma nwere onye mere ma kpara arụ na-agbachi mee n'ike ya bụ m ji interview. Can you tell me how Orube.
Ya gwa m je buru igwe mbenu. Ọnwa ya m jere ịgwa asịrị Kedu ihe ọnwa kwu? ọnwa asịrị otu agwa adịgo oke and m na nwoke m bụ the chairman agụ odugo mma ka mmadụ ya bifite esemokwu so mechizie ya ote na ọdịgo mma Mgbe kere ezere gọvanọ Enugu steeti na chairman local government. onye anyị kwụ gọvanọ na ndị so gọvanọ ote anyị na-ekele unu ihe ọma unu wetara anyị na-elekwa anya n'oge ọbụla anyị kpọrọ unu ga na-abịa wetara ihe ọma daalụ nụ Can you win? It's not Mbuji winning. In a question. Okay. Oh, the man. Why here, Melabata? Ndị ọbụla gbara mbọ ndị nkefa mana asị ka chịkọta ka egwu ndị meriri ọ ga-edo onye ọbụla ya sị na ndị Mbuji dabara ha na ọbụla ndị Mbuji mere taa na bụrụ na atụ anya ka steeti gọọmenti na-akwado mgba n'Enugu steeti anyị ama mma nke ukwuu ka ife ahụ eji mara ndị ha mụfu ka steeti gọọmenti nwee interest na-akwado ụmụ okorobịa nwere mmasị emeji ohere eke n'aka na-achị Enugu steeti bụ Barrister Sullivan Chime na nke ọ na-eme o doro ya ọbụla ya na-eme ọfụma a na-asịkwa ya ka o mee karịa ka o si emebu ọ na-emekwa ọfụma o doro ewu na ọkọ ya na-eme ọfụma mana anyị na-atụ anya n'aka ya na ọ ya emekwa karịa ka o mebu nke maka local gọọmenti chairman unu ọ nere bụ Augustine na man ọ na-amakwa n'ụdị nke ya ọ na-agbalụsi ike dịka chairman ma anyị na-adọkwa ka ọ gbadị ya karịa ka ọ si agbalụgo anụ na briji ndị ebe dara ada kedu ihe uche ka gọọmenti Enugu steeti mee maka eziokwu ọ bụ ife iju anya na kemgbe briji ahụ dara kemgbe efe kwuru maka ya even anyị nwe isi ebe a ji Enugu na fezere anyị arụ anyị na-agba ihe ruru ka 50 mile fọ ego Enugu bifo sọpọsị iji ịgba 10 mile site na briji anyị dakwara dara ada and sisi mgbe ọ dara nwe efe kwuru maka ya gwanụ Emeka onye a na-ekwu okwu maka Emeka bụ onye bụ azụ eruana n'isi ụzọ lokal gọọmenti nke Enugu steeti a anyị na-atụ anya na ọ bịa ruo Disemba na Emeka ga-apụta gbaa championship nke a ga-agba n'Enugu steeti gbakwa na nke a ga-agba na Houston, Texas ebe ebe Emeka kenezie ndị Enugu steeti a sị na ọgịnwa bụ ọka mgba n'isi ụzọ n'ọgịnwa na-engwudete onye ọbụla n'ọgịnwa bụ champion gịnwa bụ azụ eruana kedụzi mgbe mmadụ ga-emegide wee jide gị eziokwu ọ bụla ife na-ekwu na ndị onye ọbụla si efu n'ọwa eziokwu ọ chukwu dị n'aka Chukwu ike m na-abịa na-asị onye ọbụla ike dị n'Enugu steeti na-abịa nwure gị na mgba ada ekwu ya egwu n'ọnụ onye ọkara obi ya bịawa ọ dị mma ekene nke Emeka ndị be anyị eji m n'aka na ihe unu hụrụ na obi dị unu mma na ya na-echetakwanụ na tupu afọ anụnwa na-agwụ a ga-agba nnukwu mgba n'Enugu steeti anọ mana ka anyị chezie oge Honorable Commissioner okwu omenala dị n'aka bụ Ọzọ Joe Mamelu ga-agwa anyị okwu maka n'Ichago ebube agụ n'Ichago